Ayambalele. Ayambale. If you go to one in Mabiko, see, can pussy. Omega electric now get here. Oh my God. Based on. I have seen it all. Afuchagomia. If a dimana masim one them woke so if you fed him ma. If you go that sad maka ego beki. Just shout, just scream. Allow the electric to get through your body. Get you. Yeah, when you get the normal like imagodo asangwanya stampete dika mommy chi from Yakwibeju. Ile yanagasi oh my chineke mi fedi mali emego. Owuna nwanyi chọọ ịnụ anụ wasa malụmma. Owun in fact nne gị malụmma. Nwanyi ọbụna iji mama. Hey, na-asachagoro ya ama m na ụmụ nwoke Igbo nke ahụ ka mma ama na unu na-eji anya unu aga ahịa. Ịghọta. Ịchọ igote ihe ị na-eji anya gị aga ahịa. So toilet double toilet ụmụ nwaanyị niile nọ na mpaghara Lagos wadi Igbo lọọlọ Igbo mama ọmụma asalụ. Ana m ekene gị na-asị gị how far are you? Ehihie ọma nke awụ Nganga Igbo radio show. Gwam m ka anyị nye onwe anyị obi aṅụrị ego bekee adị Igbo 1. Nke awụ certified ego bekee adị Igbo 1 anaghị achọ ya achọ adịghị m abụọ so naanị m ka m ji na-asị unu no bata n'ọgọ bata na field maka taa let us play igwusi m egwuregwu m egwusi gị egwuregwu kwewata Ọ ga-akọ n'azụ ịkọkọmọkọ n'azụ. Ụwa bụ mmemme nnọọ ụwa bụ mecha nwanne ka m gwa gị nke bụ eziokwu onye ọbụla asụsụ ya so ụwa nwanne kecheki godi ya na anya saa ya ebido nkwu ya n'isi ọ mkpọ gị ngwa gị onye ka m ji agwa gị ya based on steady onwere ebe eji tigbuo doga eje nwanne ịgbagide mbọ bido from Monday ruo Saturday mpa butuo just butuo watago na based on ibutuo ineta onwe gị anya na ọkwa mkpọ gị ngwa gị taa something iriwagodo ọnụ based on that ka iji ewetara gị ihe mmemme gwam nakwazi egwuregwu every Saturday na Nganga Igbo radio show na-abịara gị na Hot 93.3 FM maka na anyị gwa gị na ịbụ onye nke anyị nwa abụrụkwa onye nke ka ọ ga-esi wee dịzi maọbụzie na anyị nwanọdụ ebe a na-enwechala obi anwụrị banye mkpọfe banye ife elili na-abaghị na for you ịnọdụzie by one side na-eri uju na-eri alịrị mba na tinye alụ n'ogbe based on onye mụ na gị si eme ya frekpus by aside n'oge gara aga nwanne nke tata bụkwa last week anyị ke palliative nna mkpọ gị ngwa gị na palliative continua alụta continua mkpọ gị ngwa gị ya na-elu utu warehouse anya na-elu utu warehouse continuously nwanne asa ebe ọbụla ị nọ ụmụọma nne ụmụọma nji eme ọnụ nne ebola adị Igbo nwa amụrụ na mma ebe ọbụla ị nọ mmụọ na-ekwunyelu inwe ihe ọjọọ so na-awụnyelu gị wee na-asị gị n'enu m na just bata welu mme ihe masị gị national cake mba menyekwa gị obi m based on asa m na-enye gị ihe niile mana menye gị obi m maka gịnịzi ọtagona n'obi gị with the engine house menye gị obi based on ihe o gwa o ihe Ọnịcha gwara Obosi ada ama gị na obi gị ka m chọọ meg menye m obi gị just forget it ihe m enye gị bụ ihe m ga-enye gị bụ micha niile dị m n'ala ịghọtagona obi gị ka m chọọ yeah the engine house the major asa ka isi akụ this weekend ha wetuo national TV ka isi akụ kpọrọ this weekend asị m ka m tinye mkpu n'oke olu ka wa niile okay ka mezie whisper ka isi akụ this weekend basi ife niile ya eme chabila anyị see this weekend ịkwadokwara ọfụma ịkwado ọfụma gị nwa wadi Igbo ọkwa ịmụrụ nwe ha na-eme taa nweyo ndị Hot FM anyị nwa nwe ha na-eme taa ihe na-enye mmadụ obi aṅụrị if you are not there hapụzie you are nowhere mana ama m na ị ga-abịa ọkwa ị ga-abịa ebe ụmụasa jikwa abụọ dị esi m na mama ndị based on ihe ego na-ekwu no mụ elugo di ya n'ide eju m na stage ọtago na mụ ajọsụ na-enyekwa guys ndị ọzọ hands based on na ọ bụkwa na-eche ịkpọnye
Biko Ghọtago na kpọnye onwe ihe dị ka eche kpọnye. Hot FM Fire Festival ka m na-agwa gị today ka ọ na-eme based on artist niile ga-anọ there, Joe Boy, DJ Neptune na Chike. Ịghọta. I dey tell You don't you. want to miss it for anything in the Aye, world. Chike, ya mkpọ gị, Ịchọ ngwa gị. ebe ahụ. You don't want to miss it. Aye. Onwe ihe na-adị afe mmadụ ofu n'alụ abịa na-akọlọ gị dị story asị gị ọwụ na ị nọ dị ya ịkara ifuka nke a si mee fuka nke ọzọ si mee ọ na-afụcha gị ịkara iji anya gị wee fụ nọ ebe ahụ ya first hand information a na-enye gị ya second hand mba don't be told nọ ebe ahụ gwam na 103.3 FM bụ nke anyị mega ebe a si gị na taa na ị ga-abata mana ka m jigodere ọtụtụ oge na-adị anụ ndị mmadụ apụta sị ọwụ na mgbụ nwoke ya onye wu nwoke na-asị gị ọwụ na mgbụ nwaanyị onye wu nwaanyị asị gị ọwụ na mgbụ nwoke nkara ime ihe ụta karịa ime ihe nke ụta ọtụtụ ihe dị ndị mmadụ karịa ime ọwụ na ha wụ nwoke ma ọ na ha wụ nwaanyị ka mmalite n'isi gị nwa wụ iyo jụzie gị ịwụ nwoke ugbu a mana asị ka enye gị ofu ụbọchị just ofu ụbọchị from morning to night 24 hours ụbọchị ka ị wee wụ nwaanyị gwa m ụzọ ihe atọ ụzọ ihe atọ ị ga-emeriri from morning till night asa based on audio eju na mụ amansi lugasị ghọtago na based on na nsi bụla obi ize boy enwere ihe megide ka m bụla ada ise girl ọ mkpọ gị ngwa gị mkpọ gị ngwa gị na no eju m ajụ na mana mụ na-agwa azakwa gị n'osi dị clearly ghọtago na asịgo dị na iwu nwaanyị maka ihe ụmụ nwaanyị na-eme erike o God hapụkwa o mpụta ụwa m ọzọ mma akwụkwa nwaanyị ịghọta mana asịgoro na iwu nwaanyị nwe iyo mana ihe na-adị ewute m na arụ gị ewu njụọ gị ajụjụ ị na-epio na ịba epio n'ebe ọzọ ị na-amịghalị ka azụ ụba na-ajụ gị asịgoro na enyere gị ofu ụbọchị just one day maka ịpụta ụbọchị niile na-asị ụmụasa keeki ngwa ka enye gị ụfọdụ ụbọchị kasị ka ụmụ okolo chụwa gị or something 3 things ị ga-eme ka nwaanyị in that particular day ka m gbuọkwa alụ gị ọzọ ime nji wee zaa ajụ gị direct ghọtago na nwere ka m mesi wee zi ya direct na based on ndị ghọtago na ndị kpọkịrịkpọ based on na mụ abụla onye chisel nwere ka m mesi wee zi ya na ndị bombo na-eche na mụ na ha na-emekọ ihe tinyebezielu m alụ nwoke ibe m a na-emelụ m nna aka ngwa gị ifuru capital letter ITI volleyball ọ ihe iwu hapụlụ m ya thank you very much ka mduzie ndị ire gị anyị chọọ ịbụ nwaanyị ka ihe ọ ya eme a sị na iwu gị wụ nwoke ugbu a enye gị ofu ụbọchị si gị wụ nwaanyị ka ụzọ ihe atọ ị ga-emelele ka nwaanyị a ị ya bụ for one day ịwụkwanụ nwaanyị a sị ka enye gị ofu ụbọchị ka ị wee wụ nwoke ka ụzọ ihe atọ ị ga-eme if I were a boy mgbe ngịwa na-asa ka nduzie ngwa ngịwa eburuzie nwoke ka ị ga-eme one day ajụrụ m gị ajụjụ ga-ajụ ịsa m ya bịazi ugbu a bịakwa ka ị jụọ m tụọ gị mbụ from here ị na-achọ echepụta m mana awụ ka m asị ka m wụ nwoke for one day chai ihe m ga-eme you don't wanna know you don't wanna know ihe m ga-eme mma na-asa ya one by one tupu this program agwụ mma agbalị ka m sacha ihe m na-eme mana ka m jigodiri ndị n'isi kwue na aka isi megide bar recession ọkwa ifuru gị ehihie ọma darling sugar pie sweetheart nke m how far are you onu ga-adị ka ị nọ na ịka nọ na bed njọ na-agụ ya ife ka o si akpọ gị ego njọ na-agụ onye a na-akpọ na njọ na-agụ ya mpa ịka nọ na bed nna m chai ka isi ekwugodo ama m ịka nọ na bed mana ịmakwa ihe na-aka ugbu a ama m na-ewe lazy guy biko bilie na bed ahụ daalụ ihe awụ past 1 nsogbu dị ọ sị gị na uche dị oke uche gị dị ya ngwa gwana anyị aha anyị ka m si eme gị adres mmadụ ka m jụọ gị ajụjụ a m jụrụ nwa iyi ọ na-amịghalị ka azụ ụba a sị ka m nye gị ofu ụbọchị just one day ka ị wee wụ nwaanyị gwa m ụzọ ihe atọ ị ga-eme
that day? Ma nwanyi. Ama m dị ha nwaanyị ugo nwoke already. Aba mu ye ka ngwo. Ai, Asa onye iwu yo obodo. ka ekwo. Mpọkụ ekwete na. Ị na-achụkwala ụmụ asa up and down ọkwa ya. Ọkwa efugo ọmụọla amụ. Eji m 5G na-enyo gị. 5G ka m ji na-enyo gị. Ofu ihe na nkara isi na ịya awụ nwaanyị by fire by force. Ka ị gwazi anyị ụzọ ihe atọ ahụ ị ga-eme. Mba, ọ jụrụ ajụ. Ngwanụ, sị ka anyị mbaa n'ihe anyị nwee taa, maka ibiligo na bed ahụ. Ibiligo? Beautiful. Ngwanụ, sị ka anyị baa n'ime ihe anyị nwere taa. Excuse me. Ka m nye gị ilu Igbo. Gwam gwam gwam. Okay, gwam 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 na-adị no very very simple. So, anama m na gị nwa self na aka like gwam gwam gwam. Onwe ihe m jụrụ mmadụ last week, ama m onye nwetara ya ihe kuru mmiri na elu. Isi fugoni ya ngwa wuzie nwaanyị ka m kọrọ gị aka. Ọkwa ifugo mmadụ ị nwetara ya you are a good pikin. Daalụ nwoke ọma ọkwa ị ga-abịa ihe anyị na-eme taa. Onye nkụ n'elu ụwa mpa. Ebe bụ ka ngwụ ka anyị na-aga. Udo na for you na anyị abịabazi ime ihe ndị mensis. Abịala ime ihe ndị mpịa na ịnọkọta na o nwere ka ihe esi tinye alụ na nwoke ibe ya akpọbazie na fonu gbaba gị asacha ekene ya na ọ mkpọ gị ngwa gị. Asị gị asa afọ dimkpa ibe ịgbara afọ ọnụ nwa ebe a zuo asị gị nna kedu afọ nna chekene ya na o nwere ka ọ dị na ọ mkpọ gị ngwa ya nna. Ugbu a ka m ghọta ihe na-eme. Daalụ Chibuike. Ugbu a ka m ghọta ihe na-eme ya ụmụ nwoke ọ naghị amasị ha ga na-achụgharị ụmụ nwaanyị ada nwaanyị ada nke ọzọ so olue ka inye gị ohere ka ị wee wuo nwaanyị a ga-agba 440. I am understanding you na ngwa bụ ihe ị chọrọ ikwu. You need ịgba far before ịghọta ebe anyị na-aga. Ka ebe unu ịghọtago na ọ based on ụdị ajụ eju now ka eji emebi mmadụ ihe. Can you imagine? You understand? O nwere ebe nsi alepụta now. Based on na nji nwayọ na-alepụta now. Ịghọtago na mana ndị ma steeti mbụ wee bịa na ihe mbụ na-abụ 36 state and capital. Based on Nigeria Federal Capital Territory ka mbụ bịa na-efi ya. Ịghọtago na ọ mpịa gị dịla mba ekwete. Nwanne echizokwa na ọka bụ. Okay. Hello. Hi. Hello. Good afternoon. Good afternoon to you. Nwoke ọma. Ama m n'iwe onye Igbo. Anyị ọma. Chai! Adigbo. Ọma. Nenu. Adigbo itowole mmadụ biko. Oh my word, I'm melting. Anọ sis na-alụ olu gị nsị nnọọ ka m bee nu first hand color. Chere m akọla gị aka biko gịnị ka m nọ ebe a na-alụ ọzọ? First time caller. Yes. Nna onwe ihe ọzọ anyị na-alụ ebe ahụ ma ọ wụ ịbịa nye gị obi anwụla. Biko onwe ihe ana m ekele biko. Onye obodo mpa kakao tem for you mpa choi. Ka ọ na-eme biko onwelo mmadụ anya ha ọ bụghị ọnwụ mmadụ. Na afọ yi na ọkwa n'ihe ọzọ ka anyị lilibe ndụ na elu echi amala ife ga-eme echi nke taata godi ka anyị kụsasigodi. Gwara anyị aha gị gwabekwa anyị aha gị. Afọ m bụ Chukwuma. Chukwuma from Lagos. Anyị nwa nọkwa Port Harcourt. Gwada ya ọkụ Lagos isi akpọ. Na so na mpa gwada ya ọkụ Lagos isi akpọ. Udo dị everywhere dị normal. Sure. Chukwuma. Mba ụdị elijugo afọ. Mpa ilijugo afọ ọkụ ya. N'afọ ihe nke atọ na. Anyị mba olijugo afọ ego. Mee ka olute anyị aka. Ego gbagbuo route a na olijugo afọ. Chamjọ mma ajụ ya ajụjụ. Chukwuma. Si gị ka enye gị ofu ụbọchị wee wuo nwaanyị ka ụzọ ihe atọ ihe eme. Nwaanyị chọkwara ịbụ abụ ego. Nekwa rough play. Oh, ya.
today enyego m gị the opportunity ngwa wụ nwaanyị for today ngwa gwa m ụzọ ihe atọ ị ga-eme dịka nwaanyị na ihe emebisi na metụta everywhere. Hey, ngwa tell me. Ọ bụkwa nwaanyị jọrọ njọ kwa azụ na ezigbo nwaanyị na asa malụ mma. Pino. Ọkpọrọ ọgarịsịa. Correct. Ngwanụ, let's go. Tell me. Biya na-anọgodi na mechanic workshop steady. Moto ihe anọdụ ya na-eche njem mmanụ steady. Number 1 na ịma na ihe eji ama ezigbo nwaanyị bụ ezigbo agwa. Ihe enwe ezigbo agwa. Abụọ na ị mara mma agwa ya otete na-agwa gị. Ihe enwe ezigbo agwa ị na-adresị n'ọma ka nwaanyị. Ya, ị ga-adresị n'ọma gị nwa. Ị ga-adresị n'ọfụma dịka nwaanyị ofu ụbọchị ahụ. Dịka nwaanyị na ọ bụla ndị na-agba ọtọ aga n'iru ịma na mana ịma na ndị a na-agba ọtọ bụ ọsọ ndị owende onwe ndị ọ na-asụ ụsọ nwe ndị ọ na-ewe iwe mana ya nwa ga-eyi akwa dị mma gị nwa ga-eyi adresị ọfụma ihe adresị n'ọfụma mmụọ ya adresị n'ọfụma ka nwaanyị na onye adresị ọfụma nweta ihe ọma na ndụ ya. That's number 1. Ezigbo agwa o nwere mgbe ị kwuru okwu ezigbo agwa ga-awụ number 2 ka ihe agawụzi number 3. Nabatara na inwe ugwu na nwaanyị enwe ugwu na ebe bikọs ọmụmụ nwaanyị ụtọ ọfụ ndị nna afụma ahụ ọmụmụ nwaanyị o nwere ike I feel that na this level onye a nọ na ya nwa agafego level ahụ mana ama na nwaanyị ka ha wụ so nwaanyị anaghị akarị nwoke in anywhere so nwaanyị enwegide ezigbo agwa ebe ọ bụla onye ọbụla nọdụ maka person ọ bụ ya bụrụ nwoke kpọọ m mgbe nwee ezigbo agwa na ya because ụfọdụ nwoke na-asị na akpọọ nwaanyị ka agwa ya okwu ọ na-emecha somehow ya nwa gị nwa ga-enwe n'ugwu in that regard. Ọ ya nwa na most of ụmụ nwaanyị ịkpọ ha ka ị gwa ha okwu a na-eleme gị anya n'isi na nwunye onye aghọtie nna akọwa Italian na mmadụ na-ebulukwa understanding n'ebe ị nọ na Italian man. I kwuru okwu mere ka imeni si ka m jee ọnụ gị ofu n'ime ihe anyị nwere ka m nyenụ gị ilu Igbo ilu Igbo nke a si ogbenye pụọ eze ọ tagbuo onye zụrụ ya. Ogbenye pụọ eze ya tagbuo onye zụrụ ya. Ọ tagbuo onye zụrụ ya. Ma nke a ebukwe maka ụmụ aghọtala ị ga-emela onwe bụ 4:30 na tido azengwala azụ na lie ozugbo mpa nọdụ mma o nwaanyị ọ sị na ọ chọrọ ịwụ fefu ga-agwara m ga-agwa na o nwere na-enwe nye ha ofu ụbọchị ka ha wụ ihe onye ọzọ wụ ya iwu nwoke chọọ ịwụ nwaanyị o nwere some things ị ga na-enegodo na-agwa ụmụ nwaanyị gasị asa gee ntị ego bekee bụ nwaanyị na isi ka m bụ nwoke ka m ngwa gị ofu ihe m agaghị emenwu n'ụwa m ibido nke ime mmenwu nke ị chọọ ime ma ị bụrụ nwoke o sokwa n'ihe m na-eme mma na-apụ ụmụ nwaanyị ka akwa ugo mma mpịa nwaanyị ihe ya ọsọ ihe ọbụla ọsọ nwaanyị mee mma mmetụ nwaanyị aka I'm telling you maka ụmụ nwoke ụfọdụ ụmụ nwoke ka ha si apịagodo nwaanyị dịka ha na nwoke ibe ha abagogo something mana amụnwa si gị nye m ofu ụbọchị just one day ana ọma achụkwa more than one day nye m just one day ka m wee wu nwoke asa nye mere ya na achọrọ m ịbụrụ nwaanyị ka m gị bụrụ nwoke ka m bụrụ gị nwaanyị bụrụ isi elu nwoke ka ime ihe niile ị na-ekwu na no for you ọ bụkwa maka onye ọzọ na-ege ntị based on na m achọrọ egwu ala mmadụ eme egwuregwu nwoke ibe m egwuregwu bịa n'akụkụ m taa only today ka m bụrụ gị nwaanyị taa ma mme gị anything bad ehihie ọma. Hello. Hi. How are you? Ehihie ọma nwa mama m na ụlọ epik gị. Anyị nne m ọma. Nwaanyị ọma. Ego bekee. Adị mma udo dị. Anọ m ọfụma. Ihe oke ka unu mere. Sọsọ ofe akwụ bụ ihe dọ ebe a rice ka m na-eme ọda na-aka ọ tụọ. Ụmụ m grandmother. Mama nnukwu mama. Nwaanyị ọma. Oke ka m bụ.
Mama ka ngwa ọlụ gị. na-eme ebe ahụ ọtọgbugo m. Oh. Ka nji ụmụaka maka mụ na onwe m ha dụrụ m. Mana anọ nwụsị ụmụaka m so m ga-eche otu obi a na-asọ m. Na-adị happy. Obi dị anyị ụtọ na anyị na-emekwa gị obi aṅụrị. Ego oyibo o nwere ihe m ga-agwa kịta. Mana afa m bụ aka egwu. Are you kidding me? Oh, mommy mo, nekwenu o. Chai, my namesake. Maka kupuru gị aka o. Chai. Mommy, toilet to you. Pay me respect. Okay. Oh, the mom. You are sweet, name o. Mommy, come you get. I like it. Oh, Tuesdays, Thursdays, na Saturdays, kaiji eme ya. 1 to 2. Okay. Tuesday, Thursday, Wednesday, Thursday. Tuesday, Thursday, Saturday. 1 to 2. I'm again. He's good. He's a good mommy. Nwaanyị ọma ọ dịrị gị na mma. Daalụ mommy. Mommy, ihe niile na-eme gị ọ ga-aka gị mma o. Isi na arụ adịrọ gị, ana m eju ugbu a na-asị gị na ihe niile you will be fine o. Ka ị gụọlụ mommy. Ọ bụ onye ga-akpọ mama nne. Ọsị ma? Ị na-ege nne? Hello? Ị nụrụ ihe m na-ekwu? No, mommy, isi na gịnị mee? A sị m na m nwere nsogbu 2013 Ọgọst. August 8. 19 enwere stroke. Mana site na amara Chineke. Ụkwụ na aka m adịghị m ubeti. Adị m aga ije ebe a m nọ mana o meteghị m n'onu. Ọma mmetụ gị n'onu mommy. M na-etinyekwanụ m n'ekpere. Anyị ga na-etinye gị n'ekpere. Daalụ nwaanyị ọma. Jụọ m. Mba, ekwu ka anyị chọrọ ịgụrụ gị. Mụ na nwunye chọrọ ka anyị gụrụ gị. Jụọ m na achọrọ m iweta ihe unne ya. Mommy, achọrọ m ka anyị nye gị nsogbu biko ka anyị gụrụ gị egwu just egwu a chọrọ ịgụrụ gị o. Ọ bụ onye ga-awọ mama nne. Ọ bụ onye ga-akpọ mama nne. Mama na ihe dị mma ka nke mere gị. Nneọma, nneọma, onye ga-adịrị mma. Nne onye dị mma. Maka ọ dịrị gị na mma o mommy. Daalụ nwaanyị ọma. Sweet mother. Unu achọ ka m nweta ihe mgbe m na-eweta. Mommy, ka ihe kwụsị nọmba gị o ka anyị nyekwuzie gị ya ma njụ gị ajụ. Ka ihe kwụsị nọmba gị nọmba na-ajụ m ga na-aza. Ego ngwajụ. Ọ ga na-enyere m aka ọ mkpọrọ nọmba m. Macha ka ego jụọ gị ajụ o mommy. Biko jide. Okay, mommy, gwa m ihe mere eze ji wee raa ntụ. Gwa m ihe mere eze ji raa ntụ. Jira ntụ. Ihe mere eze jira ntụ. Racha ntụ. Eze igwe king. Eze. Amaghị m nke ahụ. Chai. Jụọ m ọzọ. Mommy, hapụzie o. Don't worry, just gwa anyị ihe endịrị nọmba gị ka anyị mara ihe anyị ga-enye gị. Mommy, ka endị nọmba gị. Mgbasịrị ka m kpọrọ gị nọmba m. Akpọ na anyị nye gị nọmba ihe send like text message na ya o. Anyị akpọpụta nọmba ihe send text message na ya o. Daalụ mommy. Anyị akpọ nọmba ị ga-eji send text message. Hello, biko mommy, ọ bụ na ị na-ege ntị zitela anyị ozi text message na 070 800 51850 070 800 51850 zitela anyị ozi ebe ahụ anyị ga-ewelu nọmba gị ebe ahụ wee nyezie gị ihe onyinye nke ụbọchị taa. Mommy ọma. Mommy anyị ji eme ọnụ. Ehihie ọma. Finally! O nwetego Nganga radio show. Ọ dị izi. Ehihie ọma. Atụrụ m na mba, ekwere m abanye anyị. Chai. Mana ọ kwego ọba ugbu a. Iti ego ilu na ife ada emezi. Enweghị ihe na-emeni. Adịta ilu na onye isi. Onye emetu na-ekwu from Ikorodu. Ngwa ndị
ndị Ikorodu kwezuenu. Ogo ma nna anụ ka egwu na-akpọ nwe ebe mmemme dọ nwe ebe kanopi dị ka ndonye ilu na na taa nwekwe ka ọ dị aka m ka mkpọnye na-eshọpụ m ka ndị nnepa anya nwanne na nwekwe ihe na-emeli na onwere onye ya eje lida ekọnọmi abaghị mmanya baghị nni tata na-esekiri m akpa m wee sị mba ka nnọdụ na mụ a na-ekwu ọnwa onye ya eje tinye ekọnọmi ya na recession tata anyị chọ n'ịbịa na agha ya ndị a tinye ekọnọmi gị na recession ihe nna anwụkwa bụ Nigeria Brewery ọkwa aja na ala aja ahụ onwuchebe adịrọ ọ bụrụ nke ahụ uche adị iche m daalụrị nne nnọọ obi kara m nnọọ adị Igbo One and only ehihie ọma. ego bekee Just me and me alone. after you Onwe ihe ga-eme ka eji mmadụ mee m lai. How you now? ka nkunu nwere taa ka mara Mma ajụgodo gị ihe m na-ajụ mmadụ niile si gị enye gị ofu ụbọchị ka ị wee wụ nwaanyị gwa m ụzọ ihe atọ ị ga-emerịrị. emego m nwaanyị bifo na o nwere mmemme a na-eme na vileji anyị a na-akpọ Igbokoji na-eme eke isi local gọọmenti a na-eme once na 2 years. Ọ bụrụ na o ruo that day nwoke ya eyi akwa dres ọka nwaanyị nwaanyị ya eyi akwa dres ọka nwoke mana ka eke ịpụta mmeri nke mmeri nyiri akwa yiri ise onwe onye ya achọpụta na m bụ nwoke Ya na ịmaka mma dịka yes ịwụ sampete nwoke sampete ka e nwaanyị ga-esi wee chọọ m mma achọcha m mma mpụta n'ọgbọ ebe a na-agụ egwu ọkwa iburu ihe egwu igba egwu ayayayayaya onye m ga-eri enyi agbagide egwu ego m ya enweta dade a na-eji akpa esoro m na were ekpote ego na awụ m. Can you imagine? Ya na ihe na-agwa m ugbu a bụ that na-enweche culture unu na-eme n'ebe unu na-adị abụ nwaanyị ga-awụ nwoke dade nwoke awụ nwaanyị dade. A na-eme once na 2 years ndị anyị na-akpọ Igbokoji. Yes, ọ na-abụ ihe dịka ya sị gị batidi a na-eme ebe ọbụla ị nọ ma ị na abroad ma ị nọ Lagos ebe ọbụla ị nọ n'ihe abata ngwa taa wọ nke Igbokoji mana taa nganga na-enye gị ohere iji wee wụ nwaanyị for the whole day ka ụzọ ihe atọ ị ga-eme taa ị nwere ike eme onye ọbụla na-etikasị ụmụ nwaanyị niile nọsị n'obodo anyị a bụdo tikasị ndị a na-emekọ mmadụ ihe ndị emego mmadụ ihe achọghị m eme emaji nke ikpeazụ emego ka m tinye mkpu ndị m ga-eji mugu ya ị ga na-eli ndị mmadụ mugu chai okay number 1 number 2 kwanụ ka anyị abụgodị nke fọrọ nụ just that number 1 ka ị chọrọ ị na-emegodo first na number 2 bụ na ihe etinye iwelu ndụ itinye na grinder na-akwọli ya 24 hours na-akwọli ndụ ịkwọkọrọ ịkwọ maazị onye ma ime ihe m ji na-enyo gị ugbu a 5G ka m ji na-enyo gị 5G ka m ji na-enyo gị oke ma jụọ gị ugbu a asị oke ka m cheregodo ka nwaanyị a bịa mee gị taa rie gị mugu from morning to night taa ọ ga-amasị gị awagodu m anya n'ọrịka awago m anya ọ bụ oge ahụ oke ọ dị mma maazị ndị oyibo na kịta na-akarị ogodo ndụ isiri is all right uche onye adịghị ya njọ yes daalụ gwam kunu enye m okay eche m ịchọkwa ka ilie m taa maka iwogono nwaanyị so mana ka m hapụzie nke ahụ nyezie gị gwam okay so gwam nwere ebe a ka ebe ọ dị kee ya ngwa ka anyị gị nke dị ofele ajụgo m ya bifo nke a sị polisi agịga aja gwa m polisi agịga aja polisi agịga aja
Police agịga aja. Gwam ka okwu tụrụ anyị. Gwam na. Nna iwu ọmụ adị Igbo awakakwa m nke na-ekwu ka m gafe Ịzọtụ ndị Ikorodu n'ijiri nwayọ iwe ewere unu taa. Ya na-akpọ nke a bụ disappointing outing ndị Ikorodu. Ka anyị imagine ọ sị na ndị Ikorodu n'uwe nwayọ. Ịma na aghọtara m ebe o si aga based on nọ na-represent Ikorodu na nganga. And the men ya na-afụtazie mpa wụrụ aka taa mpa awụga aka. Ịghọtago na so based on that ka o ji asị ndị Ikorodu. Ịma na asa based on that year then mgbe anyị nọ na school. O nwere ka school ya esi jiri competition na ilu ebe ahụ daa. You understand? Ịnata na gate n'ilu gate ka ị ya nọ wee na-eti Adamo because itilie like that men gbakọọlụ gị atụọ gị otu aka men men zuo gị ike n'alụ men ikwete na ọ na-eme na ọ mkpọ gị mgbe sị gị ka anyị kpọọ nọmba anyị ọzọ maka onwe ndị ga na-asị unu akpọbekwa nọmba unu ka anyị kpọọ ya sị gị na 08182426591 nwunye onwekwa olu gị kpọọ ya ka ọ na-adabakwa asa based on before mkpọ oke ka mkpọgodi nọmba na onwe ihe gbata m n'uche na-eruzi ngodi ya nsị ka ekọọ ya sị dị mana ka mkpọgodi nọmba based on na ọ bụ na-eche ịnweta ya 08182426591 asa cheki godi ya ka ekọọ ya esi dị na anyị bịa tinye olu ndị men anyị na nganga tinye olu ha something like end of the year onye ọbụla agbakọta ọnụ mụ enwekwa opportunity efu ụmụ pinọpinọ enwekwa opportunity efu oyi n'afọ you na cheki godi asa ka ekọọ ya esi wee dị na ọ ga-adị na mma ọ ka anyị jụọ men na ọ ka anyị meelụ ha end of the year based on end of the year gathering ngwanụ ka anyị ma ihe a ga-ekwu ka anyị maa na ndị mmadụ anyị abịakwa hello ya kpọ ya Hello. hi Okay. Hello. anyị na-anụ gị nwoke ọma na ịbatago n'ihe anyị na-eme sorry osikwa anyị n'aka 08182426591 nga anyị gorode show nke a gwam ebe anyị na-eme gịnị anyị na-enye onwe anyị obi aṅụrị ya ịbata ebe a anyị na gị akpa ga-eme gịnị gaa na-amụsa amụtụtụ from beginning to end the same thing with anyị nwa nọkwa ebe a ehihie ọma Ada Bekee. yes so one and only after me is me Ada Bekee. Ijo onye ọzọ si ya hey where is your NAFDAC number Kepanya nwunye ka ibe nwunye kpọnyere na. nwunye ọ nọ na-anwụta sọ mmanya ebe a nwanne mmadụ carburetor cleanser gbagagba tụtụ gaga na ọ for you na mkpocha na nzacha banana ndị banana ka m bụrụ granọt pụtazie enu ka ekewe banana mpa onwe dị mpa ndị osu na-erizin na based on ọ ka eme nganga get together based on na December ka o esi wee dị ya abịakwa nya ndị nganga ka anyị mee something ka ụmụ Igbo bịakọta ọnụ lie something that day of ya ọ ga-adị mma ada jem ọnụ yes me alone sị gị ka m nye gị ohere taa ka ị wee wu nwaanyị ka ihe ga-eme 3 things nga ha na-anụkwa olu m mpa just kwadokwa anya a na-anụkwa ụda ya nwunye mgbe mesịrị kọl ịdabazie bebi na inwe problem nwoke ibe ya akpọ ibebi mbụrụ nwaanyị ma adịkwa ofụma ihe ga-eme ka ụmụ ihe ị ga-eme ka ọ ka m chọrọ ịnụ oke mbụrụ nwaanyị mma jos dị cool jiri waya chọọ nru ilu dị mma jiri waya chọọ nwoke dị m ahụ mma na jos nwoke bụ obi m mejuo ya lọrụ anyị nwee udo nwee anyị agaghị enwe nsogbu ọbụla nwoke bụ full current na ọbụla nke pampam nwoke juru eju na oke lijuru afọ tolife a na-eme nwoke dọnye nọ na ya ịchọ ịta na-azụ ata nke nwa akwa n'ime ya ịwọta adaziga asị m ịchọ ịta azụ gaa taa nke nwa akwa n'ime ya
Correct. Isi gị nọ di ya. Si gị n'ime ihe a na-akọ. Olo. Na ife dị mma na nwee ka o si dị na ntinye alụ na Banana Island ọnwa ụmụ nwa nọ dawe. Na ihe elizi sọ gị ajụ ga-eso ụmụ nwa ekpesaba kọba ịkọ ụwa gị na ịnọ inside ọ ntinye alụ ọnwa ụmụ nwa nọ steeti based on n'osi adị. Oge mgbede na ya biko dị na-eme na. Oke mgbede ka eji afọ ụmụ nwa dawe. Ka ha na ha ngezi ya ala. Onye a na asa ifuru onye a. Asa ifuru onye a. Nọdụ ma o nwoke ọma. Biko asị ka nkele anọ m ọfụma na eji moto okwu were n'oziokwu. Asị ka nkele. Onwe dị na udo dị mpa. Biko bifo onye na-apụ biko eme egwu nchọ ka anyị kpọrọ m biko ni. Ka egwu a. Ihe a Larry Gaga with ụmụ Obiligbo na Davido biko niile eweliwe ọrọ dị m bifo onye na-apụ. Nsogbu adịrị anyị ga-akụ gị mpa. Okay, Ada Bekee mgbanye. All right, bye. Okay, bye. Yeah. Nna na-agwa unu ihe mmemme asị ka enye m jos ofu ụbọchị ka m wee wu nwoke ofu nke m gwara gị esi na mma mpịa nwaanyị ihe ọsọ nwaanyị ahụ ka o mee m ihe ọbụla mma mpịa ihe. Nọmba 2 ma agaghị eme for that whole day wo ọkwa ifu nke a na-adị awapụtasị gị ma ga-enyeghị m nke a manye gị ọlụ ga-enyeghị m nke ọzọ manye gị mak n'ụlọ akwụkwọ ga-enyeghị m nke ọzọ manye asara ngwa gị steeti datin ma mme ya datin asara ngwa gị akpapụta ya osie gwanụ maka ajụrụ m gị ga-ajụ ịgwa m nke n'afọ yo akpapụta ya osie na ya na based on na mụ agbụgo n'ọfọ gị nwa na mma abụlụ gị nwaanyị gị nwa abụlụ nwoke ka m gwazie gị ihe mmụọ ga-eme ma ọ bụrụ na nsị ka m bụlụ gị nwaanyị finally na the first thing go do nwa ọma mbụrụgodi nwa ọma na efugodi m na mbụrụ nwa ọma mana etinyena m n'ụdị ọnwụnwa etinyena m n'ọnwụnwa ime imagine ebe m na-emezi mekọp cheki eni ya na nọ na nwunye nọdụ na mmiri nwoke already ma mpịa gị ihe nọmba 1 nọmba 2 onwe ihe ga-eme ka m jụọ gị anything tupu m enye gị ọlụ tupu m enye gị anything gwakwulo da ka mmụ agbụalụ gị steeti na based on mụ na gị nọdụ na izi m emegodi bụ ime ọda barbecue ezigbote point and kill and dị mana mbọ m ga-eto ogologo mbọ m recession ka m nọ na mkpụrụ nwaanyị itinye ụmụ nwoke na recession ka m ma nọ ọlụ ya ọ bịa melt business gị banye recession jetaba afọ ụwa ọ mkpọ gị ngwa gị kpọọ gị ngwa gị na mana asa ele ya kpọ ya Chai, we show you. No, nwa m na ya kala ime weekend. Try yours o nwaanyị ọma kpọọ ọzọ. Kpọọ nọmba ka ma ọ nwetakwa ya ma ọ chọọ ịkpọ ọzọ. Biko ọ bụrụ na ọkịta anụ a ka ị na-agbanye redio gị ị ga-eji nweta ya bụ 08182426591 08182426591 ị nwekwa ike izitere anyị ozi na WhatsApp nọmba anyị akpọbugo m ya 070 8005185 onwe ezitela ya ozi blessing nwa ọma asa agapụ anyị na national television ihe m nọzi ugbu a bụ whispering mood activated onwe ka o si eme mana ọdụ ụtọ na anyị na national television ngwa n'ozi blessing so onye blessing zitere ya ozi ọ sị na polisi akụkọ agịga aja bụ ka akpị ama m nke ọ dị ka akpị o zitere gị ozi si na gịnị mere ọ chọrọ ịza ajụjụ ijubugo Blessing zitere gị ozi o zitere ngwa ka anyị na onye akwe gị agwaja ihe Blessing zitere gị ozi kwe oke ngwa Blessing zitere gị ozi si na asa nema ka nke m si na Blessing zitere ozi gị nwa ka o zitere ozi ya na ọ dịzie ka ụmụ ọma ndị ọzọ na-etinye tenda na-etinye contract paper ka ha nwee nkolopụ obi Blessing no agwago gị na mbụ national cake whatever na I belong to nobody I belong to all commotion ị na-akpata whatever na ọ na-etinye the commotion Blessing ị na-ezitere nwunye ozi ọ na-efesi n'akụkụ Blessing gbadanya Blessing eji m 5G na-enye gị ugbu a just 5G and come to 5G na-enye gị ka ụmụasa ndị ọzọ jikwa 5G na-enyo gị Blessing ị ga na-ezi eme nwa oche nje mind
go me way. Now I am vexing on a vexing level. Blessing. Keki kesine zitere mu yozi on a personal level. Bia, pasando on in with 5G. Hey, if that Kwado we hygiene abatazi na ebege wo boxing level. Based on Angwaya no nilu uche na. Now I will be leading the fight. And as I won't get ya steady. Otagona ona mana n'ime obi gị na. Ifu nwe iyo na anwụrụ nwe iyo. Whatever na gana kwuputia ka ifele me ekwensu. Whatever na gana kwuputia ka ifele me abala ulu na ị na-eme ịpụta ana agwa gị na-eme semeseme. Na-eme I don't care. Na-eme I don't care. Kwuputia nwere ya ga-eme gị. Kwuo ya na ifele me ekwensu. Nke weziokwu nọ n'ime ha niile wu. Yes. Ịchụka nwaanyị biko. Ịchụka nwaanyị ọgịrịrị. So naanị gị asa nke ọzọ bịa ka ngwa gị nke weziokwu biko ụmụ nwaanyị niile nọ mpaghara Lagos. Were nu nwe iyo. Na wepụgo m aka m. Okay, wepụgo aka na. No, onye ọbụla nụrụ okwu ya. Ya maka nke anyị na-asị. No, I'm body language. I'm going to body language. You understand? In the based on 9 on a national television. Ko ya le deke na nwulu nwi yo. Hello, boy. Hello. Hi. Wow. Good morning. Now good afternoon kai ni ha. Yeah, uto too. Eh? Chai. Oh. Ke ka nwoke ọma ga-esi bata n'ime network anya. Network a na-eme so ihe mpi anya. 081 traffic light ya na-enso. 82 42 65 91. Ngangi Igbo radio show gwam we ha emega ebe a. Network, mind ya safe. Mind it. Hey, Homa. Adadima. Adadegwas. Adeje Jemba. Adeje Mono. One and only. After me, someone. Hey. Nice. Your laugh is making me to laugh. No, I am laughing. Chai. No, ew, never can say me go be angry. Ew, what Tom separately. Ew, because thank God you will take it. You don't know this and what can go progaka. Baby. Oh, enough for Chamna inside your dream, in the dreamland. Never get so young. Oh, my will. Chai, Nequenum, I'm built. Ew, Igugum. Oh, I'm warm. Chai. Oh, my God. So now, Nequem. Oh, because before I came with him, I love you too. Because you want to okay. Come on, I love you. You want to okay. Okay. I love you too. Number 11 more than this Surulere. Only go full address. Atuam. We use one not to be taking a Surulere number 11. Yeah, they say we can say the Jawara. Chere. Go see now. I win the hoku. Now asking you attack away wound one. Not get rich go to my economy down. Now, enye gita ka iwe wu nwoke ngwagwa muzi ha atọ ị ga-emenwu anachọ m ka ọ nwe iyo ka ị ga-eme ya maka ya wawo nwaanyị taa Adadima enyi mo ka mburu nwoke yes na-anụ ya na-agwa gị ọfụma na-agba mbọ ka nkụ na m kwụsịrị ụmụ nwaanyị a ndị a na-apụta etiti ebe ọsịrị ha na-ere ndị ha useless na mere ka ndụ baba uru ọta ihe na-agwa gị ọ bụrụ na nkwụsịrị ụzọ kwụsị m ndị akaba anaghị n'iyi
maka ego nwere eji ego ma tinyere ya ọrụ oyibo ọ bụrụ na na-enwere ọrụ oyibo m ga-enye ya nye ya aka ọrụ ịghọtara ọ bụrụ ọchịchịrị nke nweta ọ bụrụ isi gị ka igbo ọ bụrụ ijide nwaanyị bụ mkpa ma ịghọta ihe na-agwa gị ime ka nwaanyị ọbụla dabara m n'aka ka ọ bara uru ka ọ mara ebumnobi o ji ya bịa n'ụwa maka na o nwere ebumnobi a ji ya bịa n'ụwa ọ bụrụ ijide nwoke magoro amachio ọ bụrụ ka ji wee bịa n'ụwa kama na imepụta ebumnobi Chineke ji wee kaa anyị ịghọta ihe na-agwa gị nwa ọma n'ihi nọgodi na mụ ya suggest na Mr. President ka o megodi gị Minister of Women Affairs negodi uche ibugodi uche n'isi onwe egodi cheki godi akọnuche gị dịgodo hot akọnuche gị na-eme ka ize nzizi akọnuche m na-egini ọ dị mmanụ na ọ dị mmanụ yes ya na nke ịbụ mbụrụ nwoke eziokwu ka ngwa gị eziokwu anyị ma na ụmụ nwaanyị niile amụchụ ụmụazị don't throw away ịma na ụmụ nwoke na-atụbachata ime kwa ịma hello ana m anọ gị mbụrụ nwoke nna ya na-akpọ education to the masses to make sure that ụmụ nwoke ga-akwụsị ya ha na-eme ụmụ nwaanyị maka na onweghị nwatakịrị mụrụ nwa dị ime aghara ịbụ nwoke tụbara ya ime na-aghọta ya na-agwa gị ndị ụmụ nwoke ibe na-edicate important of not rendering women useless iwe na nna oyiwe ngwa the last thing ị ga-eme nwaanyị ọma the last thing ga-eme mbụrụ nwoke na-abịa n'obodo nna m na-eji n'obodo nna m okwukwe a ka m na-etinye maka enwere ndị na ebe ụmụ nwoke nọ n'obodo adịghị ụmụ abụọ ndị njem okenye niile kachara nka na-etinye ọgbaghara na ezinụlọ dị iche iche m ga-eje tinye ha aka ọrụ maka na oyibo sanidal mind the devil's workshop when I give them tinye ha ọrụ ụmụ agadi nwoke ndị ahịa enwetara ya na-eme na-etinyecha ọgbaghara na ezinụlọ ndị mmadụ m ga-agba mbọ sọ na ha nwere ihe ha na-eme wee nọrọ n'ụlọ wee na-enedo ụmụpa anya ndị jere ọrụ oyibo na-aghọta m na-agụ ọ dị mma nwaanyị ọma nwaanyị ọma ọkwa gọvanọship manifesto ka ị na-enye ọ dị mma ọ manifesto gọvanọship ambition ị ka ị na-enyezikwa achọrọ m inye na proverb I want to say na onido proverb okay ka m nye gị ilu Igbo ilu Igbo nye m nke m ka m kwuo nke a dị very very simple nke a si ọ dị mma ekpetere da ka ebe ọ dị adị na mma ekpetere n'ikpe abụghị ya ka ihe ọ pụtara adị na mma ekpetere n'ikpe na ọ bụghị ezigbo ya polisi ụkwụ aja ama m ansa nke ahụ oke ngwanụ gwazie m ansa nke ahụ polisi ụkwụ aja bụ awọ yes my baby you got it nne ya were yee ezigbo nwaanyị Igbo ji eme ọnụ yes one and only dalo try your laugh is making me to laugh okwenoro governorship election abago m gị already Adigbo 1 it's not again nwunye nke a jọsụ gba nkịtị na-amụsa amụ na njọsụ ọ dịkwara mma no ịma na isi ya na ọ bụrụ nwoke ka ihe ọ ya eme ọ dịzie ka esi ya na eche ịbụ gọvanọ ka ihe eme no the truth of the matter wụ na inye ndị mmadụ ohere ndị wu nwoke ka ha wụ nwaanyị ha nwe ọtụtụ ihe ha ga-agwa gị ihe ha ga-eme ndị iche n'ihe ụmụ nwoke na-eme yes just the way inyekwa ụmụ nwaanyị ohere ka awụ nwoke ha nwe ọtụtụ ihe ha ga-emekwa so ọ ka o si dịrị mmadụ niile ehihie ọma hello hi good morning good afternoon m kara isi gị na morning ka anyị na ugbu a n'ọkwa afternoon mana good afternoon ehihie ọma ehihie ọma yes o ka ịkwanụ how far are you chai kwee n'okwu nwoke ọma ndị village people emega attack network gị si gị na 08182426591 08182426591 ka anyị Igbo radio show nke awụ gwam ebe a ka a na-enye gị gịnị obi aṅụrị si gị maka ibido ma from Monday lụọ ọlụ ruo Friday ruo Saturday ga-eme gịnị ga-ezuo n'ike biko maka na body ka ndị bekee si na ọwụ gịnị
firewood. Based on steady kwa kanna. Yes, on a kunkum way. Ịbatago n'ihe anyị mega taa. Hello, ehihie ọma o. Ehihie ọma o. Ma Chichi satellite otele m. Mama Chichi. Mami? Anyị nọkwa na ya sa agụ. Agụ ọ na-emetụgo ọnụ gị wee na-adawa ndụ otu a. Ọ na-emetụ m na mana ịma na ụmụasa na-enye m hope na n'ọnụ ụmụasa ma ọfụ ụmụasa ọnwụ dị joy ọ na-enye m. Mma ihe unu na-eme na-atọ ngwogwo kemgbe ka m na-agba mbọ ka m nweta unu. Mana ọ dị mma na ịbatagonu. Ekele dịrị Chukwu na m ka nkene unu n'ihe onyinye unu nyere m n'izu ụka gara aga eze m gọzie unu. Ise ma gịkwa? Maka na ị na-abata ka anyị ga-enye gị ya maka gị nwa nwaanyị ọma. Unu ezena o. O nwere mkpu unu ga-ajụ m taa ka ndị elu mere enwe nke m ga-agba mbọ ma ọ ga-azọta n'okwu. Ngwa ka anyị tupu gị nke ozugbo ọsịsọ based on n'oge anyị agwụgokwa. Nwoke na-ana anya m gbawara mbọ ka m nweta unu ka o si dị taa. Anụ gbana taa echi bụ nta. O wee bụrụ na ihe a na-enwetaghị taa na anyị enweta ihe n'ọdịnihu. Correct. Machi. Nwaanyị isi ya n'ọdị ya. Ọ bụrụ gị self is grade 1. Nwaanyị ọma. Esikere bụ lọlọ one of Nganga Igbo radio show na that side. Na satellite. Ọkwa ihe isiri m n'izu ụka gara aga. Na m na-ekwukwa ya ka ndị ọzọ wee na-anụkwa ya. Machi. Nna anyị. Ọ bụrụ na Nganga chịkọba ihe nwa anwụrụ maka ndị Igbo ya abịa. O wee wụrụ ịma n'oke ekọnọmi dị ugbu a ọ wụrụ n'ebe nwanne gị ga-agba n'ụgbọ wee bịa kwuo ịma na mmefe na-efe m na m akwụghọ nkụ. Machi ga-abịarịrị. Asụrụ Machi. Abịakwụ na mmadụ m ga-anọnyere unu n'ime mmụọ maka na ihu na na-atọ ka m. I trust you nwaanyị ọma. I trust you very very much. Ada dị mma ịdị oke. Ama m daalụ. Thank you ma. Oge ekwenu nwiyo. Ọ na-ewute m finally based on na mụ aka nwee expectation na mma anata more pinos. Kebo gara agbada. Every time ọ na-agbasa ọsọ bli. Anyway, nke ka mma nwekwanụ nke ka ezigbo nnọọ ụtọ wụ that emechakwa oge gbachaa ọsọ dị na ọ na-agba eluikwe na Tuesday anyị eme gị anyị awụchi ọzọ ruo na Thursday anyị awụchi ọzọ Saturday ọzọ niile anyị abịakwa ọzọ. That is how we do it. Ma ọ bụ ndị bekee we do it for you maka na ịwụ nke anyị Nwaada Ego Bekee. Yes, Adigbo one of Africa. So naanị mụ na-asị gị biko have a lovely weekend. Mebe anwụrị riwe ego gị n'ọkwa onye dị ndụ riwe ya mana agbadanya ka ị na-eli ya ka ọ dị na Tuesday. Nwanne ozogo gbachaa na nke tata wee na-asị gị onye afọ tata ka afọ ya echi chite na afa m ka bụkwa Nwiyo. Chọọ m na Facebook Nwiyo, Instagram Nwiyo, Twitter Nwiyo, ebe ọbụla n'otu aka nkwazi solo anyị na Nganga Igbo na Facebook, Nganga Radio, Instagram, Nganga Radio, Twitter, Nganga Radio, TikTok, ebe niile YouTube ka ewe gwam ebe niile a ka anyị nọ solo anyị na gị ga na just na-elikọsi ọnụ na-akpakọsi ọnụ na-adabe ọtago nwanne ka emesịa.